Ugwumba. Ugwumba, daalụ. Afa m bụ Oziọma Ejiọfọ. Ịchọ afọ oyibo, Christiana, mana a na-etu m Ijele. Yeah. Eyo. Ọ Christiana nke enyi m nwaanyị. Ị lụtara Christiana ebe enyi m nwaanyị. Ya bụ nwoke kwụọ ya ụgwọ ya. Eyi, akwụgwọ m. Ee, ikwetazie nọọ ya ka o mechaziri ya mara etu esi kwazie. Otu a m kwugwara ụgwọ ya, nwezikwa na ihe nka ji ya eme. Ya ji edejiere onwe ya. Ma gịnị kpatara ijele nwaanyị na nka? Papa Ogbuọja nwụrụ. Ogbuọja bụ ọga m na redio. Ọnya tiri m na ihe a na-eme akụ dabara nwata, ọnya ka a na-akwa tata. O wee sị mba, na ọ dị mma ka anyị nọnyere ya. Ọ dị mma. Anọ m ebe a na-anụchara mgbe ị na-ekwu okwu, ị na-asị na onye ọbụla nna ya nọ ndụ ka ha jidesie ike, ha na-edonwe anya. Ọ bụ nna niile ka a ga-ejide na ndị nke a na-achọkwa iji ụmụaka ha mee ihe, na ọ bụ nna niile ka ọ tụgodoro anyị? Nke bụ eziokwu bụ na ka ọ dị na nna bụ isi na ihe niile. Ihe mere m ji wee sisi jide bụ na kama ịya ebe m akwachia m ọchị, nna na-ekpuchi ndo n'ezinụlọ, ma ọ wụ ndị mkpọmkpọ nna a na-afụ mkpọmkpọ nna ahụ. Ee, ọ mkpọmkpọ mmadụ bụ eziokwu, mana enwere ohi ọ na-arụ n'ezinụlọ. Ọnya mere m ji wee sị ka nna gị adịna kwanyere ya ugwu. Ya wụ, ma ọ bụ mkpọmkpọ nna ma ọ bụ ma ọ bụ odogwu. Mkpọmkpọ nna o, ma ọ bụ odogwu o, so ihe ya emedebe bụ na ihe gị na ya anaghị ejekọ, inyere ya ewe ye. Mana ọ bụrụ ma ugwu o ji wee mụrụ dịka nna, kwanyere ya ya, ịkwanyere ya ugwu ahụ, ị ga-afụ ifie n'ọdịnihu. Maka na ọ bụrụ na ịbata na ngwuru nna anọrọ, ị ga-ama n'ezie na ife na-efu na ngwuru a. Nkịta nwaanyị zụrụ na-ata akwa. Ọ ka mma etu ọgwụgwụ a kwuru ya. Nwoke ọbụla nwere ezinụlọ, ụwa tụgharịba ya ma ya egbu na ya egbu, olileanya dị. Nna dị ezigbo mkpa n'ezinụlọ ọbụla. Ya bụ na a na-achị n'akwụkwọ nsọ na ọ sọpụrụ nna gị na nne gị. Otu a ka ọ Ọ dị. bụghị sọpụrụ nne gị bụ nna gị. Otu a ka ọ dị. Uru dị ka nke a mụrụ nwa ka i kwuru mgbe a mụrụ nwa, egochara ụmụ nwaanyị jọji egoro ha nka goro ha eme buru kaikai bunye nwoke. Ọ dị mma etu a? Ịma na ee, enweghị ihe ụmụ nwoke kacha jide aka dịka ihe a na-enyekarị ha ma a mụọ nwa, maka na ọ bụghị oke akwa ka ha na-eyi, ọ bụghị oke shoe ka ha na-agba. Sọọsọ ihe eji mara ha, dịka akụ dabara nwata si ekwu, bụ mmanya ntụrụ. Ịṅụ nkwụ. Mmanya ntụrụ. Mmanya ntụrụ. Onye mere eji abụ ejecha aha ọmụgwọ, anata, egotekwe nwa mmanya ntụrụ nye n'ihe. Ụfọdụ obi dị ọfụma, uji ego na-eti nwa ego nye. A ga-eji gote ụtaba. Ee, a ga-eji gote ụtaba. Ụfọdụ mmakwa ihe na-abụ ekechite nwa ngwugwu dị aṅa na-enyekwa, mana iwu riri bụ na ezigbo mmanya so ana ya bụ ọmụgwọ. Ya bụ mmanya ntụrụ. Ee, mana ọ bụrụ na ọ na unu meziri ya ọdụ ka anyị a na-ese okwu, ụmụ nwoke kịta meziri ya ọdụ ka anyị a na-ese okwu, anyị anaghị ese okwu. Ọ na-esekwa. Ọ na-ese bụ Maka ndị eziokwu. bata ifu nwaanyị, ọ na-agbanwe akwa, na-agbanwe obodo, na-agbanwe. Ọ na-esezikwa, anya ụfụ na-abatazie. Mana ọ bụrụ na unu mee nzukọ mekụna otu esi eme meeting ụmụada, ụmụ nwoke eme meeting ụmụ ikom, ha ekwuo na eje ọmụgwọ na ha chọrọ ihe dị otu a, before you mara, ọ dị effective. Ee. Ma anyị bidokwa August meeting nke anyị. Ọ ya ekwe omume. Ka anyị hazie. Ọ bụ ha na ọ na-ewu na iwe na ịdị a unu si echi ya, unu mee ya na meeting ụmụnna, unu asị hei, ya mụọ nwa na nwoke na-aṅụkwanụ mineral, na nwoke nwekwa na meeting ụmụnna, biko si bi ha crate na abụ ka ha kee ụmụnna, na ọ na-adịkwanụ mma. Ihe afọ ejebe ọmụgwọ, ama na 2 crate malt so nwoke ana tinye mmanya ntụrụ. Ijele nwaanyị, okwu amaka. Ya bụ, ụmụ nwoke hapụgodu nke anyị na-azọ, ibido soro gawa ọmụgwọ. Ee, ee, ya awụ nwa ahụ, ihe awụnụ nwa ahụ, ihe tetenwu n'abalị, ihe enye nwa ara, ihe agụgụ nwunye ya agụnwu lullaby, ihe eme. Imenwu ihe dị na nwa ihe ehenwu nwa, ọ bụghị iji ya bụ isi ihe iko inwe enwe mmiri nata ya iko. Ọ ebe ihe nsogbu dị. Ha ji ọmụgwọ enenenu wee gịnị ka ị na-arụ n'ọmụgwọ? Maka na ọmụgwọ kwado a na-asụ akwa, na ọmụgwọ kwado a na-awụ nwa ahụ n'ụtụtụ ma n'abalị. Nwoke anyị eme nwunye, ụmụ nwoke chefugodo nke ọmụgwọ na ụsọ ha kpebe ikpe, sinye ha ihe eji ene ọmụgwọ dịka onye nwunye ejere ọmụgwọ. Ịhapụ nwunye gị oje ọmụgwọ adịkwa n'izu. Ọ dị mma oyi atụgbo nwa nwoke na Ọ dịghọ izi. So ọ bụrụ na ha na-achọ itinye ọnụ na ihe gbasara ihe a na-enye ma nwunye ma di ya hapụrụ ya anya jee ehe okweme. Mgbe ọgwụ kwụrụ ọtọ gasịrị. Ee. Opurobios Igwe Ejenga.